m nwa agbọghọ nwere ezigbo ọlụ na-alụ ka m gụsịala akwụkwọ pụta ịmagolu nweta ọlụ na-alụ ọlụ na-enweta ego. Adị m happy, o nwere ife na-akpa m like abụrụ m mmadụ nwoke, achọrọ m ịma ma ụmụ nwoke ọnọ m na fa nọrọ like ife dị na nwoke adịghị enye m nsogbu. I was on my own, happy, moving on. Nye decide go nya nụrụ define nya nụrụ define. Ọsị m oluo one day ha wee jee wedding ya na enyi nwaanyị na fado 3. So na onwe one guy ifụlụ ya bido sobie nya maka na mgbe ọ fụlụ ha nya che m onye nke ọzọ ka ọ fụ. Ọsị na ọnyanwa ịmagolu na ajụkwala inye nọmba ya o. Obido gwa ha na-atọ okwu ha ncha niile chibe ọchị ịgbagolu ụdị ha anwa ọyọbazia nọmba nya sị na ya da enye ndị ọzọ yọbịa sị anya nye maka na fama na ya ife dị na nwoke ada enyi nsogbu ọ bụghị ya tago. So ịmagolu fa na-asị ya for once come on nke nwa n'iru dị guy bịa wee nye nọmba ya. Fa na-abọ wee bido kpaba o fa kpagide ọ na-abọ nụọ di na nwunye. Na mgbe fa nụrụ di na nwunye na fa dọkwa happy o. Ịmagolu na-esi ibongi o. In fact na this man bụ onye izizi seli ezigbote ibongi after the first man break heart anya wee sị na ya chọrọzi anything to do with ụmụ nwoke. Ọ bụghị ọta na ọsị m ịmara mmadụ sesie gị ibongi ịnọgide ibongi agụba gị. Ọsị m nne ya wee love sa this guy fa na abọbili pịa fa mụ ofu nwa bụrụ nwa nwaanyị. Ọsị m nne na ya amụkwara nwa this guy ga ka ezu. Ọsị m ọ chọrọziri imetụ aka o ọ chọrọziri ịma na ya nọ na si ifefe na abụọ nọzi bụ good morning ọjawalụ good morning ọjawalụ. Ọsị m nne ụdị nnọọ ka a ga-asị na ya bụ nnọọ fọnichọ dulubie na ya mụrụ ma maka nchenji nya chenji na ya mụrụ nwa o. Ịmagolu na nwaanyị amụọ nwa ọ ghasasịa. Ọsị m ọdụza ka ọ na-ewe iwe instead of ịdụ happy nye nwere ike ịghọta ife melụnụ just like that nwoke forget anya o. Nwa nwaanyị ka amụkwala na ya mara ma ọ maka ya o. Nya wee kọbala enyi nwaanyị wee sị ya na ụfọdụ ụmụ nwoke na-emekwa otu afọ nya jee ka o kpebe ekpele. Sị m na ife nke gbasasị anya nya sị m etu ka marriage si adọbụla otu kedu ife a na-anụrụ kekwụla ọtọgwu ya. Nya wee na-abefekọsalụ ndị be ha. Ịmagolu ndị be ha do surprise denu ke na be ha nọ for 1 week o. No nwere this particular guy na-achụ ya since nya ajụ. Ịmagonu duto ihe the first man merie na ya chọrọ anything no nwere ife this man na-atry na ofụlụ ya n'anya so much mana ya jụrụ. Ụna ama na ọfụkwala ya ka amụrụ nwa chụbakwu ya again nya sị ya na ya anụgodi mụta nwa sị ya na o nwere ife ome ya chọọ kafa na abọdụ more close na o nwere ife ome. Ọsị m nne na ekwerekwe that day o nya na ọ nalị ya nọmba ya ke na lụzi di pụọ ọ na-etesi ya fa na-eme video call. Ịmagolu fa na ọ na video call etu mgbe ụfọdụ sọsọ ihe a ka ọ ga-eyi o nwee ife a ga-ekwu ọsị ya na mgbe dike akwụgokwela ọtọ zukie vidio na ọkwụgokwele sọsọ maka ife ekwula ekwu. Ọsị m ife a megide oluo one day this man kpasu onye iwe ọ kpasuru enye wee pụọ. Ọsị m na that night na ya yọkwurie yọsi anya n'abalị afọ nwere ife emere ọjụ ya wee sị mba na ọ bụrụkwa sọsọ na ọ jụrụ na ọ pụọ mgbe ụfọdụ 2 days 3 days o wee bata nya wee na-abefa wee ruo wee jebe that guy ka ajefe ya na bọsị afọ na fesili ibongi o. Ọsị m yes na fasi 3 times. Ịmagolu onye esenere ibongi for so long dịka ya afụkwugo na ya na-edile because na ya hide mụrụ ya wee na ife abidozikwe o jebebe the boy fa na abọ na-esi ibongi o nya do happy forget is everything di efuzi a na ya do happy. Ịmagolu o mesikwe ka ọ jụọ nyacha o mesikwe ka ọ jụọ nyacha na ife a na-emezi bụ nya nọrọ ya n'akụkụ nya na-apị fonu na smile. Ịmagolu ụdị ha anwa. Ọsị m nne di ya anọkatakwa one day na ya mara onye gwala ya nọ na ndị mmadụ ka ọla asịrị kujelie. In fact o wee bata wee jụbịa wee sị ya kedu onye bụ that man ọ na-ejekwu ma ọ na-abefe ya aga ka gọkwasị na o nwere onye a na-ejekwu ka ife imi na ịbanye onye a na-ejekwu ha ọchimo. Ọsị ya ka agwakwu ya na bọsị ọ ga-akwụghaligide ihe a wee mụọ nwa n'ezi na ọnya na nwa afọ esolu na-abe nna ya na ya anụsigo ya sị oke o mana gị nwa ndị enyi gị nwaanyị anyị na-epiogeli ma ndị na-anọ 2 days na-anọ 3 days na nkefa ọ bụrụ na imegide mụọlụ fa nwa ihe ekwukwe ha wee bata ebe a kedu ebe fa nọ ha ya alọfe ụlọ ka imeelụ ha gị na. Ịmagolu ọsị m
Osimune, this guy tụtụ onye ọla n'ọla ọmara ya bụrụkwa na ọla siri ike. Osimune na ọ mara na iwo toli afọ nya wee saa aka jajaja maka na ya dọkatọ mbọ bifo nya wee nụba di wee tụtụ onye ọla chara akụ na ntị ya. Si osietu si aso na ịgbakwala m ọla nya si ya yes na ịgbakwa ya bụ anya magwala ịchọ ọgụ anya nụba na idute m nụba m mmụọlụgo ofu nwa wee hapụ m till now na starve m ka ihe ịchọ ka m mee. Ijesikwuo nata ị na-accuse mba ị na-ifuru anya na asị ifela ada eme gị nwaanyị ka ị na-anụ ka onwere. Ọ bụrụ na ị chọrọzi let me know, I will go. Ọ sị bụ this man tọ na ọbụla akpa afọ n'ihe ọ nọlụ n'ụzọ bụ 2 weeks. After 2 ya na-alụ n'ọlụ ya na-ete ekike arọfụ nwa ya na ya chọzi dị ma ya nọzi ife ga-emenụ ya mee. After 2 weeks dị ebata Osimune na kita they don't talk to each other. Na fada eghe onwe fọnụ n'ife enu nwelugokwe 3 months na-abanye nke 4 months na ọda eghe ọnụ na ya da eghe ọnụ ọ chọọ ili ni ojesie nyanwa chọọ onye ejesie ịghọta kịta lie. Osimune n'ihe nke agbasasịkwala anya n'ihe a ji wee wepụta ebe a bụ kedu ife unu lo maka this kind of marriage. N'ama na ife amela adọrọ mma but nya bụrụ onye ya di nwunu nya kọsịrara anyị ife this man ji wee mee na onwe ka ọdụ nya da anụ di. N'ife a chọrọ ịma kịta bụ onye just bulu ngwongwo na abenni ya hapụ this marriage ka onye anọlụ na die ga-echange maka na ejegokwa ndị be die fa na-etitigide mkpu si na onwekwe ka ọdụ si na fa ga-agwa okwu ịghọtago since afọ no changes. Na ya agwakwugo ndị befa si ya ọnụkọtasị na ọdụ anụzi n'ọnọdụ ya na taba bifo nya wesị ka amala ife ndị mmadụ lo. So nwanne m kedu ife ilo ụfọdụ ụmụ nwaanyị na-abụkwa famụra nwa fa agbanwee si n'ihe anwụ ha bụ chenjie chezielu na fa abụgolu nne nwaanyị ịma nnetezi onwe gị anya ịma nke azi for yourself. Mana nwoke hapụrụ nwunye ọ da emetụ aka wepụọ n'ezije na-akwụghalị na-eso ụmụ nwaanyị ndị ọzọ. Kedu ife ịchọ ka o mee ka ọ nọla na-akọlọ gị aka ijesie bata ka o bunye gị nri ka ilie. Ọ bụrụ nwaanyị niile ga-emenwe ụdị ihe anwa etu afọ ọdụ na nwoke ka ọ dụkwa na nwaanyị. O nwere ụmụ nwoke na-edi nwunu nwee ụmụ nwaanyị na-edi nwunu nwee ndị ada edi nwuo. Yes, ọ bụla ome mbọlụ ka ị nụtara ọkwa ịghọtago ike gwụrụ. It might change, both of you might come back together. Unu na-akwụghalị unu ebute n'ọya bunye each other si na unu na-epiogede akwa ịghọta na ike gwụkwalụ mana unu eji n'ife nkwụ wee George. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.